Maybe to Paria. I just have to look away now, but I can't get we'll know the sound of the trumpet according to Bible. Papa in a second no. Ezenwa. Nnamulom. Papa father. I say no lose preaching. No case me. Agba no case me no case me na igbe. Father I say no. I say no lose preaching. When I jinwe we rabata kubula boa. Tabu no kakeje do ni wasi ibaso. We say papa ije koma. What I also got a question we can ever get anya. I am a can put even a can as the naked money in a jelly baby, the papa you. It's a body. A papa is in nine. Papa father. I said no, lose a preacher. It's a body. To a body. Body. I can make a money in there. They can make money in the bar. They can do your papa, father. I now singing no. Marina is going to the area now. The snow in Tozo. Digome, come on again, Michael, where you are in Castle, Canova. What on I won't be good to you. You are the woman to know one another. You go around with you, the baby. Nay, but I need the good in the arch, I am Micheal Chukwunylu Okoye. One heart to them principle. I never can almost say this number of Papa. Christy William Bone, this song will be here. Oh, boy, I take a Macaron that are a bomber. We are with the Avicii. In car. I didn't see how Nana and I got Chinaka. One of them don't there. The part I will be also. Nobody dies. Anyone in the library. Who's in the library? Anyone in the library? Nine and 9 and Micheal Chukwunylu Okoye. Can you hear when I just Christ say, one woman will turn on and do. When you open up and I'm open to national or I didn't do so. When you open and can I didn't take for a panam, I got a molly room baby. Here I got Zabo. I never give the room one Zania. Kagi,
onye gbara anya mmiri n'ihi ọnwụ Lazarus hichaa anya mmiri anya arịọ gị Kristi ka gị onye kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị Micheal ndụ ebighị ebi anya arịọ gị Kristi ka gị onye kwere onye ori nke chere Okoye nke mbụ nwodibo gị nwere oku ya ime ihe bụ uche gị ekwana ka ọ daba n'ahụ nke dịrị mmehie ya nke abụọ mgbe nwodibo gị bi n'ụwa a ezi okwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwere ya onye nwe anyị ka mkpụrụ obi ezuru ike na ndokwa Oya n'ọnwụ jee nke ọma na-edikasịrị obi ebere onye ntasị obi ndị na-eru uju anyị n'aka nwa ya mkpụrụ obi nke nwodibo gị bụ Micheal Chukwunylu Okoye onye nke apụrụ ụwa nke a ka o site na ebere nke ya dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obi ahụ ọ na-atụ anya ya n'eluigwe biri na ya ebighị ebi nye ezumike onye nwanyị ka mkpụrụ obi ezuru ike na ndokwa Sewa Entertainment nwanne ya bịa kwa ọzọ maka ọkwa nna ya ochie nwanne m ka anyị na-akwa ihe eze bube ya bụ onye nwe mmadụ Sewa Entertainment n'ụlọ nwaka unu ga-eme ka mkpọkpụ ugboro abụọ ụwa niile onye mma maka ya bụ eze ndị eze onye nwanyị ọka ya ome anyị bụ fere ya ekele mma ekele dị eze onye nwanyị ọka ya ome anyị bụ fere ya ekele mma eya dị eze ọ nwere ike ịtọgbọ ndị ya n'ụwa onye lọ naanị mkpọrọ abalị atọ tụtụlite ya ọzọ ezinye nwere ndị ndaji omume
ekene di nwa mama Okoye onye na-agba nwanne ya edi nwanne m asiwo no hichanye ebezi n'akwa Sewa hichanya nwe ebezi n'akwa edi na nwanne hichanya nwe ebezi n'akwa ọkwachi wetale n'ọwa chi werekwa yaka ndị asị ụmụnne ka anyị mee okwukwe benye kwụrụ ma nwanne ka ọ ga-eme Ngozi amaka Ngozi bariba n'ilu nna m onye ga-anata onye okwukwe onye obi ya kwesịrị ike onye kwere n'ifu Chineke n'ime obi ya abụ ya ga-anata ngozi si n'igwe bịa maka okwukwe adịghị agbaka ngozi n'elu ụtadị The classmate is who? I can know. I saw no. I can't about Tamba Monyubu. Afudimba Fogolo Gimie. If you didn't mean this year, I say no. Bamon, you quite energy. I say no, lose a preacher. Bamon, you put out. I see my family. I can on I soon down. Ah? At what body? I'll be going in Gizebu. Jide one carton, Jide envelope. I'll get his open right now. Sewa Entertainment, Pachi Bobby Fee, Obro Pico, Cabana Table, Pico, okay, Channel Sagado, Channel Sagado. Obro the Papa, that's the best. I want to get so far as possible. Yes, okay, got it. We got about Ezenwa and Nnobi. Ogbefi Akosinachi, I can alone. We go here when we are Baramuye, when we are not, no, I
Yes. Sewa.
Don't die canal.
Church. Yes. House of Sewa Entertainment, Sewa ENT TV, promoting African culture, custom and tradition. If you love what we are doing and you want to support what we are doing or promote and advertise through this medium, contact us on the numbers displaying on your screen. To watch more videos, visit our social media handles. Subscribe to our YouTube channel at Sewa ENT TV.